Ọhaneze Ndị Igbo ekene m unu. Ụmụnne m ekene m unu na-asị na adịla onye ọbụla na mma. Biko ebe ọbụla na-enene vidiyo asị m na udo ya adịla gị. Biko ị na-enene vidiyo a na-eshiela anyị ya na-eshie ya ka onye ọzọ soli gị na-afụ ihe ị na-afụ n'ebe nke anụ ịbata. Na nke kachasị mkpa kịta anyị ji ebe bụ na ọ na nwoke na-afụ vidiyo ya ebe a sịkwanụ ka o wepụta ọnụ kwuo ihe na-gbasalụ ịchụ aja. Banyere ịchụ aja. Biko achọrọ m iwaste time na vidiyo anụ, achọrọ m ka ntị vidiyo anụ inene ghọtakwana sị na o nwere aja na-achụ anyị achụ ewere ife Igbo. Na efi Igbo na-akakwa na-aba uru karịa efi ya ndị Fulani na-achịgharị. Maka onye ọbụla na-achụ efi Igbo ọ na-asị na ọ dị opere mpe mana ọ dị ngala ọnụ mana na ọ ya enye gị ihe ịchọ. Biko nenenu vidiyo nwanne anyị nwoke anụnwa kwuo SS Power unu ghọta ihe ọ na-ekwu n'ụbọchị nke taa. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Owu nọ n'ogwe bụ SS Power. Ụgwọ akpọrọ nọ na Guleri. Agwa m nso na-ekwupụ nke mmere mekwasị ọzọ n'elu. Onye na-ekwu nwere ọ na-eme. Ọmụ agwalụ n'usu na ọnwụ ibe ọbụla gbagojuru na unu mee ka mmalị. Na nwa ọsọ na mma ọsọ unu. Ọnwa ndị na-asị na aba na-ajụ m ese. Mmụọ nwere ibe na Asaba. Ụmụnne m ọ bụrụ gaghị ka m na-eme. Otu nọ na-abụ olizin ka m na-alụ. Ijugodo m ese mfụ ya m ga-eme gịnị? M ga-akọwalị gị. Ibe anyị na-eme ya bụ maka ọmụla anyị. Ọ bụrụ nsọta. So isi na na mụ emebe ego gaya na adị mabatazi online. Ọ ndị mmadụ na-eri nnebe m. O nwere otu ọ dị bụ na mmadụ si ebe tala aka bịa be gị. Eriri ọlụ o ji maka ya nwa abịa. Onye mere ana m adịzi bizi mana ọ na-eme m nweta chance. Ana m reply kwa meseji gị. Ma ndị na-ajụ m ese ọgwụ amụsụ na nkụzi na ọ ka ngwa otu esi eme ka otu esi eke. Afụsị m ncha niile. Afụsị m ha ncha niile. Mgbe niile anwa mma kọwasịrị n'otu esi eme. Mana tata bụ ndị bịa tata because ibe na-eme bụ one after the other. Ibe ndị bịa taa bụ maka onye jụrụ m esi ya gbasara alụsị ka eji akpọtu alụsị ibe na-enye alụsị. Eziokwu bụ na dibịa na-amarụ ka eji akpọtu chi mmadụ mana o bidoro dibịa na ọmara ife ọ na-eme. Onye na-amarụ ka eji akpọtu chi mmadụ amara ife ọ na-eme. Ma amala amalị na chi anụghị n'anya dịka alụsị. Nwa dị na-asị na a na-akpọtụlụ chive n'ibe nyelichi mbọsị akpọtụlụ chi anwa bụ agrik. Onye si na onye bụ n'obu onye Igbo si na ọ bụ onye omenala na-enwele agrik nwa na-akwado alụsị. Onye si na ọmali ibe ọ na-eme wee nwere agrik nwa na-akwado alụsị detene ọ dịghị ka ibe ahụ imelo ya aga aga. Ibe ahụ imelo ọ dịghị ka ya aga aga. Mmadụ nje agrik nwa akwado ibe onye ahụ amara ife ọ na-eme ejiri agrik akwado alụsị ejiri akwado ochie. Sọsọ ebe nwere ike nje agrik wee je anabata ya bụ na mmiri maka na asị gị na mmiri enwere iro na ofe ọbụla enyere n'oyeli. Alụsị ọbụla ị galị ọ nwere alụsị ị ya abịa evi ndị Awụsa anụghị na-akpụgharị alụsị amalị evi. Ọ nwere alụsị na-ada eli alụsị obodo na-ada eli evi Awụsa. Alụsị ọbụla ị chọrọ ihe eji ije ma na alụsị ahụ nọ na-akpa ike na ọ nwere ibe ọ na-eme ị na-enyere ya evi Awụsa. Ibe na-enye alụsị bụ evi Igbo. Ezigbote alụsị mara ibe ọ na-eme bụ ibe na-enye bụ evi Igbo. Onye ka ọ dịka unu nwa si ibu n'usu na egolo evi bikos na unu bụla na obulu ibu egolo evi Awụsa gaba n'ebe alụsị dị alụsị obodo dị unu lụrụ egbuola alụsị obodo evi Awụsa.
iji anaba agwa gị na alụsị anabatara evi ahụ igbu maka gịnị gị na oge na-eji egote ebe a bụ ibi na-egoda tie ewu bi niile egi ka oli nnekwu onye bụ gị ka ọsọ na nke kalacha na evi gị kasị nnekwu mba ije n'ime abịa enwere evi igbo iru ogolo evi igbo gbuola alụsị bụ alụsị obodo ma ọ bụrụ chọrọ ka alụsị na-alụsịrị gị olu ike golo ezigbote evi igbo gogolo alụsị ọ ya epe gị mpe n'anya mana ọ dị ọnụ evi igbo ya epe gị mpe n'anya mana ọ dị ọnụ alụsị bụ nya ka ọ na-eli ịchọ mme ibe chi gị baa n'ime abịa gote ezigbote ebu n'igbo ma ọ bụ na ebu ka ọ na-elibu chi gị ka chi gị na-eli ezigbote ebu n'igbo ọ bụ na nwunye ewu gote nwunye ewu o nwere ewu a na-akpọ ewu ana nwunye ewu wele enye chi gị ya azago onye na-akwado ochie wee nwere agrik nwa na-akwado ochie mala amali na ọ bụrụ chi gị ka ị na-akwado ọ bụrụ mmadụ ka ị na-akwadolu chi gị ịdị eme ka ndị na-akwadoro ka ndị bịa na-abịa gị nri anụ ka anụ zuo ofe mba onye na-adị eli ọkụkọ igbo na ba ivi na-eme bụ otu esi eme nwa adịla gị na mma dịrị gị na ezinụlọ gị na mma ive chi na-eli bụ ọkụkọ igbo chi mmadụ na-elere agrik iji na agrik kwado chi gị si bikos of na mmadụ riri na ọka anụ anwa rie nne mara ma na ngị na ọ gị na-eme ibe ahụ amara ife ị na-eme chianụ nwunye na-abịa ọ na-eli bụ chi bụ ibe igbo agrik ọkụkọ igbo ewu igbo abịa na alụsị na-akpa ike alụsị dị nnekwu alụsị na-azụ okwu bivo na-eli bụ evi igbo ọ na-elere evi awụsa onye agwaghị gị bịa na alụsị azụ gị na-eli olili alụsị ịbata na alụsị bụ ivu ibe akpọkwela evi awụsa ndị ahụ bụ ndị ajụrụ ajụ eme egbu ekeli ndị obodo adịghị akpụta n'ebe alụsị nọ evi nke a bụ evi ajụrụ ajụ ọ na igote gị dị evi ije gogote ebe amasị gị mba be ogolebia dị na evi ahụ anyị mana ema egbukwasị ya na alụsị ahụ na ibe egbukwasị dị ibe egbu dị evi bụ egbu ya na anị nkịtị egbusi ya na anị nkịtị ekelie ndị obodo bikos na alụsị anyị bịara na bịa bifi na-akpụtala alụsị efi jụọ ese kele efi ọ na-eli iji na bikos of na evi buru ibu dị nnekwu ikpuru evi awụsa na-akpụtala alụsị o nwere ka ị egbuli alụsị anwa igbugodili anwa bụ alụsị gị na-ada gị nri evi igwere na nkwa evi ọ bụ na igwere alụsị nkwa evi mgbe ibo na-eli bụ evi igbo enwe agị jiri aka gị nwa baa n'ime abịa wee gaa evi awụsa na obuli ibu na ọka ọnwa ka alụsị ka isi alụsị wee buo ọ bụrụ ebe alụsị jụrụ gị alụsị ajụrụ gị ụdị esa anwa evi bụ evi igote evi igbo ọ bụta ya pempe alụsị ya anabata ya igotegodo evi igbo opempe alụsị ya anabata ya bụ alụsị na-ele evi igbo bifi na-eje na alụsị nwere na-ekwe nkwa bifi na-eje ka na alụsị mere gị banwe ije njikọtali evi anwa jụọ ndị bụ alụsị anwa kele ụdị evi alụsị anụnwa na-eli evi awụsa dị mma ka ọ bụ evi igbo iwe gaze ntị mala ibe ndị alụsị ya mee gịnị ya agba gị iji na bikos of na ịwala anya bikos of na ịmala ibe too much esi ebe a n'ime abịa golo evi awụsa kpụtara alụsị mara na analị gị dị efi ma a nara gị wute obi ọcha maka na ibe imere bụ na imere na ịmacha ịma nji ibe agrik ibe azụrụ azụ otu anwa nwere nwetara alụsị na-asị nsọ oriri nna nyoche na obodo unu jụkwa elu udu jụọ okenye esa na agwa gị ibe na-ekwu na jụọ ya okenye bifi bụ alụsị na-eriri evi awụsa malụ na alụsị ovu mmadụ jere nwetara onwe ya debela onwe ya na ji ya otu a na-eme dibịa na nweta ovu alụsị debebe m onye elive ọbụla eli evi awụsa onye eli evi igbo ma alụsị mala ibe ọ na-eme ebivo na elibi evi igbo bụ alụsị mala na ekpi okwu n'ụtụtụ gbe mkpa gị ọgba gị o mere gị ba bụ ọ na-elere agrik na ọkụkọ igbo evi igbo na ewu igbo alụsị na-eli mkpi malụ na okpi ka ọ na-eli the reason ọ dị ka asị gị egotere mkpi awụsa jee gote mkpi igbo because na ibe alụsị na-eli mkpi na ọdụ ka ọgụ ibe o ji alaiki mkpi anwa bụ maka isi ya
ka o ji ala ike ikote mkpi Hausa na ọ dị esi isi ịmanụ isi ọbụla mana ikote mkpi Igbo debe n'iru alụsị nkọ n'iru ọgwụgwọ anwa isi ya esile n'ime ụlọ gị niile ngụlọ oge bụ enwegodo ewu ala ka arụ gị niile ya bụ eji na-esi mkpi na alụsị ọbụla na-eli anụ nwere malive ọ na-eli o ji maka erekwasịrị gị anụ ahụ alụsị ọbụla na-eli anụ nwere maka gịnị ive o ji maka erekwasịrị gị anụ ahụ so iji na-eme na ịmachala bifi na-eme ive ọnị na-ejebe dibịa ka ọ na-eje na alụsị jụọ ese ijucha ese bifi nwa gaa n'ime abịa gotela alụsị ahụ iwe o nwere ndị na-eji egote evi ba gote evi kpụtala egbo alụsị obodo igotego dị evi egote bịa bikọsị jụrụ ese amasị gị mba a analị gị dị efi ahụ mana efi ahụ mara amala na-egburu ya na alụsị na ebe egbule egbe na anị nkịta ekele ya ndị mmadụ evi ahụ igotele ya analị gị n'inyi alụsị eliri bikọsị n'ime na-agba alụsị ahụ abụ na ọkụ inye data ya na inye anụ ahụ ọ na-akpọ dukwudukwu na-emezikwa onye arụ na-adịrọ onye na-eji agrik edokwa echi ya isi adịrị ya mma ọ bụrụ mmadụ ka ị na-akwadolu chi gị ịmalibe ndị dị gị n'obi ihe eme ma elie onwe gị iji na bikọs of na ọkụkọ Igbo na-epe mpe ijiri bikọs of na okwu Igbo na-epe mpe esi na ịma mgbuli echi gị na ndị bịara na be gị riri nleta ụmụ ọchọ onwere onye ọ bụ nya maka ị na-egbulu dị anụ n'ochi gị na akwado onye na-adụrọ mma nri dị anụ ya anaba ivi na-eme bụ otu esi adịrị gị n'onwe gị mma ide emele mmadụ so ọ bụrụ iruo n'ime abịa ọbụla igote okwu Igbo na ọpele ndị bịara na be gị mpe ka ọ bụ na na-eme gị ivele ịma na ịmara ihe ị na-eme ivi jere gotere ive chi gị kisi na na-eme gị ivele n'ịchọrọ ngote agịrịka ihe ebu ibu ameka kpogodogwu ka akpọchara godogwu anwa chi gị anwa idokwere olikwere olirie ive na-ebe ya eme gị nke na-ebekwe so ive ji edokwa echi bụ ọkụkọ Igbo mali amalite ata maka echi na ive ji akwado chi bụ ọkụkọ Igbo ejiri agrik akwado chi ijiri agrik kwado chi gị ive na-eme gị ya dịkwa worst ive na-eme gị ya dị worst onye jezi na-aba esi n'igbuche n'igbu chi ga-anụ yesterday ka ive dibịa nwa na-ekwu na dibịa anụ nwa amara ife dibịa na-agbalị gaba amaliwa na-agba ọ maliwa na-agba gị ọ bụrụ ịnwere agrik gbuolu chi gị chi ga-eleri ya mgbe gị nwetara agrik ya n'iru ọgbakọta ọ ga-azụ ibe niile anyị na-egbupụ onwe ka ị na-egbuliri anụ nwere ibe niile anyị na-egbupụ nọsens ka ị gbuolie ibe ji anyị na agrik anyị mana agrik na kpụkpụ akpụkpụ ọ nwere ka eji ezu ya ine ọkụkọ Igbo anyị mana ọkụkọ Igbo dị aja na ibe ọbụla isi asị na ọka agbaba ị na-enye chi gị anụ bụ ka o mebe ka ibe arụ na-adịrọ oyivi na-enye chi gị nle bụ ka ọ gbachapụ arụ ya nwa alụ ọlụ gị ọlụ ịchọ nye ebe nye ive Igbo na Igbo na-arụ na-ajị ajị ekerekwe m unu kedu ebe na-emelu unu ibe ana m abịakwa n'ọzọ maka na ese unu jụrụ mma zakpụ unu ya mana nwere nke amali na ibe onye manụ na-enye chi ya agrik ya kwụsị nye tata onye na-aga na alụsị ọbụla na-ekwe alụsị nkwa ikele nwetara alụsị ahụ ife kpọ ndị nwe alụsị ahụ na fon ka ị malụ dị anụ datị alụsị na-eli ọ bụrụ na igwere evi bụ evi enwere evi Igbo nwee evi Hausa ị nwere ike ka ị nwee meta dị alụsị mma si ka ibute nnukwu evi ije na nke dị Hausa ka ibute nnukwu evi gbara agba mba amalụ na evi Igbo na-agabakili evi Hausa ọnụ ị nwere ike nweta evi Hausa 350 na-enweta evi Igbo 500 450 400 iji na maka ego ịmali ruo n'ebe ahụ ọ bụrụ nke ịbụli n'ibili evi Igbo 350 na ọpelimpe nwetali alụsị na alụsị ya anabata nwetali alụsị na alụsị ya anabata ime na isi ibi si nwule evi Hausa nwetali alụsị na eli evi Igbo ị na-nwetali alụsị ịnaba ịnọdụ ebe a ịnọsi ebe a basị gị na amama mgbue na ịnababa kelee ndị ka anụ anwa na ndụ begburolie alụsị ilu ive na-emekwa eke na-eme gị ị na-asị na alụsị nụchalị gị ọlụ mgbe na gị bịazịrị na-ebịalekwu ya sọsọ nkwa nkịtị kwesị ya nkwa alụsị anwa kwesị ya nkwa ife na-agalị gị n'iru ị bịa nwetaziela efi alụsị akwụsị nlụlụ gị ọlụ ọ ngụ nwa mere onwe gị bikọs nọ ị nwere anya ukwu megwo na inwere uche ma dị na ihu ga-emegbu onwe gị dị na uche ahụ ị na-eme na inwere na-egbukwa onwe gị na ife na-eme na alụsị gị kpọọ ya ahụ na fonu ọ bụ na ise ndụrụli ego nye gba gị evi nke ọ na-eli ka ọ gba gị ewu dị alụsị na-eli ekerekwa m unu kedu ife na-emelu na ibe mee na amalịkwunu na-emene ka ndị Igbo ọ bụ na ịchọ mme ibe ji ka ọ bụ na ịchọ mme ibe alụsị ọ bụ na o doro gị anya kpọọ mụ
mpiki ya jụọ m na ịchọrọ m ihe dị ụtọ mma asa gị gbagivi ihe eme ndị eme n'onye emesibo ya eme ọsị na dibịa gbalị aba agbasịrị ebe anya janalụsọ ebe adị wọst ekerekwa m nke ibe na-emelu na ibe ekene m Igbo niile na-asị na adịla Igbo mma na-adịla nwoke mma ebe anyị na-enecha vidiyo anụnwa na-ele aka na-eshie ya ele aka na sọskraịbụ nyekwa na aka ị na-agba notifikeshọn gị ka isoro anyị na-enweta notifikeshọn mgbe ọbụla anyị tiri vidiyo fụ na chanel anyị wee na-asịkwanụ biko Igbo ndị ọma na-ege m ntị ihe anyị kwuru mbụ ka anyị na-ekwukwa ọzọ wee na-asị nwoke biko malụ na ebe unu na-eje mmalụnụ onye unu na-asịsị lụọ ọrụ unu ọrụ anyị ma na ihe siri ike mana anya saa maka na ụfọdụ niile anyị mụtazi ebe ọbụla akụ ha na gbarara m onye ọbụla ejebe ebe ọbụla akụ gbarara m enwe ọbụla ejebe biko dododo ịna-enecha vidiyo anụnwa nwe ihe mmụta na share ya tinye your comment like kwa na this video o nwekwa ike na generate more views online ekwuchakwa m ka ha m n'ọnụ ụbọchị nketa na-asị na adịle onye ọbụla na mma biko solonụ m ka enwenụ mbụ ọzọ